na-aga n'ihu nyere ọrụ nkọpụta dị iche iche bụ nke a ga-emegharị na ngwụcha izuụka na steeti 26 enwere n'ime obodo a ka otu ọrụ na-akwụ maka nhọpụta bụ INEC na-achọ ụzọ ha ga-esi wee chekọnata ma chekwaba akụrụngwa dị iche iche bụ nke a ga-eji wee lụ ya bụ ọrụ nkọpụta tinyekwara ejikọta aka ọnụ ha na otu ọrụ agha nke ụgbọelu nke ala anya bụ Naijiria. Onye isi oche nke otu ọrụ INEC bụ Yakubu bụ onye nke gara n'ihu wee kwupụtazie nke a na nkọwa bụ nke o nyere na Abuja banyere ndị nke wegoro ya bụ voters card a ga-eji wee mee ya bụ ntuliaka n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị n'ebe ahụ bụ Princess Ekwi Ajide ga-ewetara gị akụkọ ahụ. N'iwu kwadoro INEC ire enyemaka ndị nchekwa na ụmụnne ha ibupụ akwarangwa na ichekwa ndị ọrụ dịka o siri dị n'iwu nhọpụta afọ 2022. Dịka onyeisi INEC ahụ siri kwuo, nhọpụta ga-ewere ọnọdụ na steeti 9 ebe ndị omeiwu seneti 2, nnọchiteanya nke etiti 4 na nnọchiteanya steeti 3 na-azọ ọchịchị ịnọchi ndị nwụrụ anwụ maọbụ ndị hapụrụ ọrụ. Ọkammụta Yakubu kọwara na ụlọ ọrụ INEC na ụlọ akụ kasịnụ na-arụkọ ọrụ ọnụ mana ha na-arịọ NAF ka o nyere ha aka bufee ngwaọrụ ha ngwa ngwa n'ụzọ ebe 3 dị n'ugwu ndịda ọwụwa anyanwụ na ndịda ọdịda anyanwụ. Na nzaghachi ya ka onyeisi ndị agha nke elu El Marshal Hassan Abubakar gosipụtara na inwe ezi nhọpụta guzoro n'inwe ezi nchekwa tụmadụ na etu esi ebufe ngwaọrụ. O kwuru na ndị agha nke elu bụbụri ndị nkwudo INEC na mbụ site n'iweta nchekwa tinyere ibupụ ngwaọrụ ngwa ngwa gaa Naijiria gbaa gburugburu maka dị njikere ịdị na-enyere INEC aka. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.